Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Peter Obi etiela ebewo na onyeisiala Tinubu emeela ala dịka o si emebu na mbụ nke na onwebeghị onye nụrụ olu ya maọbụ hụ ya anya n'agbanyeghị ọnọdụ ala anyị na-agabiga ka ọ dị ugbu a. Aka chịbụrụ steeti Ekiti Ayọ̀ Fayose ekwuola ugbu a onweghị mgbe Tinubu ga-eji nwe ike chụọ àjà n'ihi Fubara n'ihi na ya eso nwe ike bara onyeisiala uru n'okwu metụtara ndọrọndọrọ ọchịchị. Ndị omekome na-eyi ndụ ọha egwu egbuola mmadụ ise na mwakpo ha wakporo n'isi ụtụtụ taa n'ọchịchị kansụl Otukpo nke steeti Benue. Otu n'ime onye ndị ha gburu bụ onye ji aha pati PDP zọkwa ụlọ omeiwu steeti Benue n'ime afọ 2019 iji nọchi anya ndị Otukpo akpa. A kpọpụtala ọgụ egwu Portable ụnyaahụ n'ụlọ ikpe ukwu etiti dị n'Ogun n'ihi ebubo ịlụ ọgụ ma mebisi ihe na izu ohi dịka ụlọ ikpe ekweghị ka a nara ya n'aka ebe. Ezinụlọ mmadụ isii ndị lọbatara n'oge ezumike a na-eleme bụkwa ndị na-akwado ịlaghachi Port Harcourt anwụọla pee n'oge ha labụrụ ụra n'abalị bọtara ụbọchị ụka gara aga. Mba US ebulatarala ala anyị ngwa agha ndị a tụrụ ha n'ahịa ma bugara ya ụlọ ọrụ ndị agha ala anyị dịka otu ụzọ njikọ aka ọnụ ha ịlụ agha megide mpụ iyi ndị ọha egwu n'ime ala anyị. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.